buje gwoyo garobio aso
telu unyi na runu o wee chabazi ọcha nke ọcha fọdụ na gbogbonu mmiri ụgbana ji sarụ n'elu ụwa nnu na ya kugo ji biru ma ya na n'ugo ya enwu n'ọcha nụ maka chikelugo kelugo n'ọcha nụ ama ka mmiri amọgazi n'elu ụwa nụ akike adịa na ruo ama ka efi ataruo n'elu ụwa nụ ije ọgaranya n'ọdịa ibu ugo ji bụrụ eze nnụnụ ka Chijioke ji bụrụ eze egwu na Naịjirịa nụ ugojalaje nwere n'ochuchu nụ maka na ugo gbuzuo n'elu ụwa na ọgachakenu ajakegonu ugojalaje nwere ajakegonu Chijioke nwere ala na ajakegonu n'elu ụwa mụnụ ibe njichake n'eya n'ọba egwu m n'elu ụwa nụ ajakegonu Chijioke nwere ala na ajakegonu na mma ka efi atarụ n'elu ụwa nụ ije ọgaranya n'ọdịa n'okwu nụ oge na-ebido egwu n'ụfọdụ na amụmamụ n'elu ụwa nụ ụfọdụ ije na Chijioke ga-anwụ n'egwu nụ mana egwu ọga njidi ndụ n'elu ụwa nụ egwu ka eji mmalị Chijioke n'ụwa niile nụ maka gịnị na ibe nwere ndị nwe ya n'elu ụwa nụ abịazie Mano Igbo mana Igbo ndị anyị na anyị ga-enye ya bụ ihe ndị nkesi anyị wepụta so na ya ka anyị na-eprezentịrị ya tata anyị ga-enugwu anyị kelele gị anyị ga-emechapa ya awa grandpetro ya bụ ịra ya Cabo calenda general calenda. Cabo Igbo biko ana m ekele gị mma eji egbu agụ ekwuru na gara dị mma mana gara bụ ahụ and onwere ife afọ ya asacha efi ka ọ dịka ewu onwere ife afọ ya asacha efi ka ọ dịka ewu tụlara ọ na-abịa anyị kere mkpụrụ ya High Chief Ifadigo Chineke gbaa gị ume edo nna anyị ukwu asị m ike karịrị ego elu ana m ekele gị Ogbefi Mkpụrụ Christopher Ogbefi onye Igbo daalụ onye kpụrụ isi
polisi bụ rampụ n'abalị a na-ajụ onye polisi ebee ka o bụ rampụ eje ebe ọ bụ na ọha afụ ụzọ onye polisi wee gwa ndị na-achị ọchị na o bụ rampụ na ọ dịghị afụ ụzọ ụmụ na-amụzira m amụ na achịzira m ọchị na lampụ m bụ ọ bụrụ maka ịfụ ụzọ nọọ maka ndị na-afụ ụzọ mara na m na-abịa hapụ ịkwatu m akwatu ọ bụrụ lampụ na ọ na-afụ ụzọ nọọ ka ndị na-afụ ụzọ notisie na ya na-abịa Our God is good. Chineke anyị dị mma. Ụmụnne m ndị ise ndị ọzọ ụmụnne anyị ebe ọgbọgwụ si wee bịa n'otu ebe a sị ka m were ohere a wee kelee nwoke kelee nwaanyị o dịbara ebe a n'ụbọchị nke taa ihe anyị bịara bụ ka ọ dị mma ka anyị wulite ala Igbo wee na-asị ka mụ were ohere a saa niile nnọọ a na-asa niile nnọọ all our grand patrons national and internal a na-asụ onye ọbụla nnọọ ndị nne niile a na-asụ nnọọ Igbo bụ Igbo niile ebe onye si na wee bịa ana m asị na ụkwụ anyị ji bịa dị mma nke anyị ejichi ya azụ ụlọ aka mma wee site ugbu ọrụ mgbe niile bụ Igbo ya gazie ị ga-afụ ya bụ egwu anyị kwadoro ka ike n'ụbọchị nke taa na-egwu mmụọ nke ọ bụ now and forevermore. ị mara mmiri niile dị n'ụlọ ya agwụ maka na onye mamịrị ya na-akpụ ụzọ na-abụ ma ọ na-anyụ mamịrị abụrụzi nwata ọ bụrụ na ị na-anyụ mamịrị ọ na-ada gburugburu ị ma na ọtụtụ ihe abịaghị ebe ahụ gị ebe a ma obi awale nnọọ ote mgbe anyị na sị ka hapụrụ ya nwunye ya maka na ọ dịghị ọmụma na mbe nwunye ya na-amụ ya pepe ọ bụrụ na ndị egwu dị njikere ha titụrụ anyị obere egwu ka gbapịa ọsọ maka na ife anyị nwere so ekerekwara ndị udo ka mma bụ ndị batara anụ kerekwa ndị udo chia sekuriti gọvanọ Anambra steeti mere inọgrate yesterday ana m ekene in this town community His Royal Highness Igwe Kenneth Orizu Igwe Nnewu, the Grand Patron of the Anambra State Traditional Ruler. Anyị kelere Igwe anyị na ndị osendịrị ndị na-ebe a. Ama m na onye ezi adụ ka eze ga-atawa okwute iwere akwa anyị ya ọ ga-eme mmagwọ. Nwa dike n'ọsụ ọ dike ka ọ bụ. Biko ndị egwu ose ka eji ata n'ulelule onu tigidoro anyị nwe obere egwu ebe a ka agbapịa ọsọ Yes, on our
biko ihe niile ndị ọzọ chere anyị achọ onye na-agagharị agagharị chọọ oche dọla mmụọ dugide ụwa mmụọ na-eme nkwụgharị nọrọ ofu ebe na onwere onye echichi achọrọ ka echibe echichi Ano mahal din yung mic over. Ano na mo yung tawag na ako yun ba? Asin na. So protocol. Ano mahal din yung over. Dili na ni chichikin na the President General take care of it. Udo, magaling din tayo. Ang dia na din. Ezumezu ekele m ụnụ asị na ọ ga-adịrị anyị ihe na mma ekele m ọbụla na akwụkwọ ejide maka anyị gị na ya ka mma a sị na anyị ga-edobe obodo anyị ga-anọrọ obodo ebumnobi bụ ihe ọma anyị na-eche n'aha ga-abịa na mmezu ọjọọ ga-afụ anyị ndị anya ụfụ ga-afụ anyị anyị agaghị ọnwụ anyị ga-ebulata ebulata ihe niile a na-akwụ ihe a anyị ga-amị ya na ntị anyị agaghị afụ ya n'anya ya ga-eme onye niile na-achụkwu na eziokwu na biko aha nta ha shipụtara igobelakọta igobere isi one of ezike ezimochi na mara obodo ekele m ọnụ nwanne m ka na mahadum ndị ama a sị m na ọya adịghịla mma echichi ya echichi na nwa ihe eri ya n'okenye bụ ya na nka ihe anwụchu anwụchu ihe ọbụla bụ ihe ị na-emewe na-achọta ihe dị n'ụbọchị na-aga nke ọma ya gaziere gị n'ụbọchị taa ka ndị obi ezumezu ọdịnala Igbo gbakọrọ aka wee rechaa anyị wepụ na etozuru etozu ihe a na-achọ na nwoke n'izuru ihe a na-akpọ oku dị mma iji eje mba ewezụna gị ka wee shie gị ọ ya adịghị mma na ike ọ ga-adị gị mma n'oge ọ ga-adị gị mma n'afọ ọ ga-adị gị mma n'afọ tụọ onye akpọ oge dị o tụọ onye akpọ oge dị o agazie nwanne m nke bụ akụpe ị ga-eji ya wee na-ekwusi ndị ajọ mmụọ ndị ajọ mmadụ ndị anya ụfụ ndị ekworo ndị niile na-echere gị eche ọjọọ ị ga-ejikwa ekwute ihe ọma pụta akụlụba pụta ụba ogologo ndụ ahụ isi ike n'aha Chukwu na eziokwu na ọdịnala ụzọ Chineke ifo ịfọ ya ndị mmụọ pụọ n'ụzọ bụ ndị ajọ mmụọ ịfọkwa ya ajọ mmadụ apụọ n'ụzọ anyị na-akpọ gị abụ ogige kpọọ gị n'orie kpọọ gị n'afọ kpọọ gị n'afọ etu anyị siri kwe ya ajọ mmụọ ga-ahụ ụzọ ga-ahụ ga-eji ala wee zie mmiri osu mmụọ ga-esi ka onye si n'orie oge si n'afọ ga-esi n'afọ
Oh, you see now what they do? Yeah. They try to pay those jobs. Don't wait over for. Young way. Amo Chukwebuka Ndiama here award right or merit award now fully in a ton of business on Nalipo every night of Nalipo and then we got to report I got a batch of Mugan, they got here. There's a job as well. If I like you, I can hear I am an Abago program, but I have a rule. Monopoly can give me cigar, most of them. Here, who married a word I did. Put any gun of Kanka, Nahan, this certificate to say that labor member for Ezumezu of Nalibo and the title certificate. A popular certificate here coming. I don't want to go. I don't want to go. The twice the great was that now I go to Odinala. Odinala for Agnes. I put the child minor and we're home on it's good. I'm my dear, how are you brief? Okay, hi Chief, good afternoon. I can agree now. To listen at the Nataka to a governaka and the Odinala because of him a Merefa and the many bonine. So I can know no cookie, but this one about here in your guitar. One day, fully get to know one side. I can go quietly and quietly. About the child, I'm quite what would do. Obviously, format. I can go. There. Our president. Speech presented by the National President of the Business of Igbo. Omenala, Cultural and Traditional Association, on our first annual monumental epoch-making carnival on the 19th of January 2025 at Classic Unique Hotel and Suites. Good afternoon, ladies and gentlemen. It is in my pleasure as the first elected national president of the Ezumezu of Omenala registered
to warmly welcome you all to this monumental annual event. Firstly, I would like to honor the presence of the following cadets: the Board of the Trustees of the Business of Nalibu, the irrevocable leaders of the Business of Nalibu, the principal officers of the Business of Nalibu, the functioning executive members of the Business of Nalibu, Office of the Internal and the National Grand Patrons and Patrons of the Business of Nalibu, the founder and the chief executive officer of the Business of Nalibu, Indeed Chief, and other title dignitaries here present, and other invited and distinguished protocols duly observed. Ladies and gentlemen, once again, I welcome you all to this event. It is in my sincere conviction to stand before you to express an undiluted appreciation to God Almighty for making our desires and intentions possible. Yes, nothing good comes easily, but with your individual and collective assistance, we made it today. To God be the glory. I should as well like to say how much I appreciate the honor of being the national president of this great business of Nalibu, and also respect the fact that without your otherwise contributions, this wouldn't have been achievable. So I stand before you all to promise my liability and sincere servanthood to you all in anywhere possible. Our main purpose are nothing other than to restore peace, love and harmony among Igbo culture and national race, and sweep out whatever not palatable in our cultural system. Finally, and sincerely speaking, for all these aspirations and desires to be achieved, brotherhood, principles, and collective operations and services must be ubiquitous and unavoidable. Long live the business of Nalibu. Long live Igbo cultural, traditional, and ethic values and norms. Long live to the lovers of truth and justice. Long live to all the valued members of the business of Nalibu. Long live to the founder of the business of Carnival. God bless you all. I remind your humble servant, Prince Dr. Ofodin, the voice of the Ezumezu. That is it. God bless you all. Bingo. Obore mana chuko kikabia wafrogenanya. Korea ka one for afore for ya no kuwa. Abroda for Africa to Africa. Abroda for Africa no kwake no. Ema ruhara for ye. Omo ya ye akwụkwọ aka ọhụrụ ebe a. Mara ya onye a eji akwụkwọ ọhụrụ gidi ya nwanne echi ka ọ ya ebi. Maka erute ebe edere book, o nwere ike ọkpọ ya tek. Mana chairman ọbụla ya echema bụ isi. Isi ka nwere akwụkwọ pas ala ma ndị natara akwụkwọ kpọrọ isi n'ala. Ịfụrụ ọbụrụ mmadụ niile ya agụtụ ya. Thank you, our president. May God keep you. Ngwa na-ekene nze nne. Ana m ekene maazị Nweke Olatex Aluminium Company Limited. Ana m ekele gị Chineke gbaa gị ume. O nwere ụmụ nwaanyị nọ Mmajibuago, the founder. Mmajibuago, ana m ekele gị. My brother Mpuda Christopher, okpere onye Igbo, ana m ekele gị rinne. Chineke gọzie gị. Ekwuru m na ọ na Igbo adịghị ekwukwa ọjị okwu, biko site ka ọjị ọtọ si kwesị. O site. One as a grand patron, every lodge, you go see the lodge. Ezumezu ọdịnala ekele m ụlọ biko ịma na ndị anyị si na ọjị bụ isi and onye gara di ya onye ga ọjị
mere gị oche nnabata. Ọjị bụ omenala Igbo, ọjị ka eji mmanwụ afọ Igbo. Biko ụmụnne m, biko na ọjị abịagolo my petrol. Biko ndị anyị nọ be ha, biko MC, all protocol is observed. Take care of everything, please. Igwe Dr. Kenneth Orizu, Igwe Nnewi, bụ onye anyị nọ na bie. Biko onye Nnewi n'ebe a. Onwe onye ụmụdị n'ebe a. Obi Ezumezu biko ka ebe ọ nọ. Ifadigo High Chief. Biko nọ anụ ọ gbagburu na nwa nwere ike iji ara nne ya egwu egwu mana ọ maji nwa akpa amụ na egwu egwu. Biko na ị ga-ewere ọjị mana onye na-eke ọjị tata ka m nọ mara onye bụ. I don't think na mụ na gị afụbuo na mbụ and ife na ị ga-anagide m today ka mụ na gị na-ama amabọ m ife ichiri na ife bụ na mmụọ ọsọ ndị okike Chukwu ara na ndị elu ụmụ onye bụ. So biko achọrọ m ka m were ọjị wee nye nwoke Agụleri n'ebe a bụ onye echichi ya n'ebe a ya wee anya mmiri okenye na-aka nzu nzu. N'okenye nyere ọjị our grand patron go ka ọjị lụrụ ịga ọfọ biko ga ọfọ. Anyị akpọkọ Chukwu, anyị akpọkọ mbụ, anyị akpọkọ ekele, anyị akpọkọ ọrụ gị n'ọrụ. Anyị akpọkọ ọta mmiri, anyị akpọkọ ugwu ama, anyị akpọkọ ogwede, anyị akpọkọ ihe ojii, anyị akpọkọ ihe na-emere Igbo ihe ihe Igbo na-emere ife. Anyị akpọkọ okwu mmụọ na ụlọ mmụọ nọ n'ala Igbo. Anyị akpọkọ mmụọ obodo anyị nọ n'ime ya bụ mmụọ Nnewi, mmụọ onye na-emere ndị Nnewi ihe. Anyị akpọkọ eze nwanyị bi na mmiri. Anyị akpọkọ oke osimiri. Anyị akpọkọ ndị ebe, anyị akpọkọ ndị ala. Anyị akpọkọ obi obi na-adebe aha nna ọzọ Igbo, ihe na-emere Igbo ihe na ihe Igbo na-emere ihe anyị na-asọ mbi ntụ ọjị ala wee keta ya n'ibe. Anyị ga-atọ ọjị asatọ ogologo ndụ ahụ isi ike ndụ ntụ nka nka n'isi nwoke n'isi nwaanyị, nwoke ga-adị nwaanyị ga-adị. Ọ chọwa ka ọ ga-eme anyị enwe ọdachi ọzọ. Ọ na-eme n'iru anyị ga-anọ n'azụ, ọ na-eme n'azụ anyị ga-anọ n'iru. Anyị ga-ewude nke anyị na-achụ nke na-achụ anyị ga-ewude anyị. Onye zuoro anyị mma ya bụkwa mma, onye zuoro anyị ndị ọjọọ ga-akpụ ya ebu. Onye a na-agọrọ ọfọ ndụ ọ na-agọrọ onye ọfọ nwe ihe ọnwụ zụti ya. A sị na ọ ga-adịrị anyị niile na mma. Ọ na-eme okporo ụzọ ibi ya tekpoo onwe ya. A sị nwekwa iji bịa ka e ga-eje na maka a ga-eje na ya kacha mma. Ihe ọma ga-eme n'isi anyị. Anyị ga-afụ isi njedebe aha, isi njedebe aha agha afọ isi anyị. Ihe ọma ọbụla anyị na-echiri ime ndụ a ga-abịa na mmezu. Anyị ga-azụ ụmụ anyị azụọ anyị. Ewesa ọ ga-adịrị anyị niile na mma. Obi a ga-eguzosi ike bụrụ obi eji ama atụ. Bụrụ obi a ga na-anụ afịa n'ụwa niile n'obodo niile dị iche iche. Chukwu ka anyị akpọpụ obi. Ihe a ga-ọfọ ọfọ ọnwa, ihe a ga-ọfọ ọnwụ. Ewesa ọ ga-agaziri anyị niile na aha Chukwu na eziokwu n'ọdịnala. Ise a ga-adịrị anyị daalụ ụlọ. Kabiama. Yes. Nwaanyị buru ibu na-agba ọsọ na field. Di ya na-agba ọkara wee nụọ na nwunye ya na-agba ọsọ na field. Nwoke buru mechin ya jewe na field. Wee fụ nwunye ya ebe ọ na-agbagharị ọsọ na field. Ọ sị ya nwunye m, ọ gịnị ka ị na-agbara ọsọ na field n'ụtụtụ a?
nwaanyị kwuo n'ihe eji agba ọsọ bụ ka ya tarata ahụ ka ya taa ahụ. Di ya wee sị ya, nne ị na-agbakwa ọsọ ka ị taa ahụ, ọ bụrụ ebe niile ka ị ya ata ahụ. Ọ bụ ebe nwoke ji maka ya bịa, nwoke amaala ikike ebe ahụ ka ọ tagbuo ahụ. Ọ chọrọ ka echie ya echichi, mana tupu a na-echi echichi a, ndị band ga-enye anyị interlude na opekampe 2 minutes. Ma ọ bụrụ na ha dị njikere, biko ọ bụrụ na ọ na ya bụ my personal person, philanthropist, my doctor, a prophet of our time, a seer, Ojune Mogo, ntị anụ mkpa, eze onye rigoro ọda, ịga na ọgwụ na nwunye gị, na obi ezumezu nwere echiche a ga-echi gị tata. Onye na-ekwu maka ya bụ a trailblazer, problem solver. O jighọ ntị anụghị nwere mkpa, o buru mkpa n'isi. Onye na-ekwu maka ya bụ High Chief Doctor, Prophet Dr. C.C. Ezakolobi, nwa dike nọsụ. Biko ọ bụ onye a ga-echi echichi ma ọ bụrụ na ndị egwu a nye anyị egwu for just 2 minutes. All right. Dr. C.C. Ezakolobi. What did you no so? Because I got my chairman. Ah, this is the last of my car. What get to know what in the email? Why you fool or support? What get to what in the email? Why you fool down or support water? 20 American also.
I am not their guitar. I am not their guitar. Please, my grand patron, who will do that? Makanawadi ke bodogu. Nemo ya musie yike. Ya na amo ya sirike. Madike. High Chief Prophet Dr. Sisi Ezumezu was born about 25-30 years ago. A successful businessman, philanthropics, all along on Mwagaka. Mwany India Mariti Amor. Now, what to Marco Wapo? More to me for the Christmas or the Caparais. Eddie in India on Tiabumba. What you know in your mother? What you know in your mother? What again? Oh, but I'll fit it to Fuana, but each year we'll get better. I got a sin on weapon. How can you make it? High Chief Prophet Dr. Sisi Ezumezu become my chairman of Odinala place, who will come and they crown him the new title. Title. We see the need of presence. Ezumezu Odinala Igbo amaka mma ekene m ọnụ nwata mara ebe o si amara ya dịka ọ da n'atụfu mgbe ịwa MC nọ na-akọwa maka mana ọkụ bụ ya n'isi onye a bụ na ịmara onye ịma mmadụ ọ nweghị ike ịfụ ihe ọ ga-emegbu ma hapụ ya aga ebu ya mmadụ ọ mmadụ ka ọ bụ nwa dịka ekene gị a sị na ebughị na mmadụ ọ ga-agazi mmiri ezinụlọ gị ọ nwere ga-ama ozuzu eke mụ ozuzu oge ihe na ya isi n'ọgwụgwọ na nka nka ụnụ ga-amụta zụọ ụmụ ụnụ azụ ụmụ ọ ga-eme ụnụ n'azụ ụmụ ụnụ ejikwa isi ụnụ mara ụnụ enwere na-asụ na ihe ọma niile na-esi n'ime ndụ gị n'ahụ agafe na mmezu ihe gị ọbụla bụ ihe pụrụ efu na-esigata azụ n'aha ọmụọbụ eze isi pụrụ ya na mmadụ ị ga-apụ na ọ ga-eme agazie ụbọchị taa ka chọrọ isi gị eze ebube one of osi etu ụwa a sị ya gaziere gị n'atụfu mgbe Ezumezu Igbo ị ga-echi ya na ọnwa gị ya na nka ntụtụ ọ ga-atụpụkwa gị ihe ike ga-eme gị ihe anya mmiri ga-eme gị ihe ndụnụbe ga-eme gị ihe ntụtụkwa eze ga-eme gị ewetụ ọ ga-adị gị mma na eke ọ ga-adị gị mma n'oge ọ ga-adị gị mma na Sony Ezumezu Sony Ezumezu one.
Jesus. Biko anyo cheers Kenya chichia akomata Nnewi etendo akomata ọba ya nwa bụ onye atụrụ ka inyebe title a banye nnukwu ụzọ agam n'elu tue na nke ụlọ mbụ ana abịa ebe a na-azọ nri ụmụ nwaanyị na-aka ebu ụzọ azọ nri ahụ
One, Obi Ezumezu. So on the up the value. On the up the value. Ewena sina ihe abụ agụpe ị ga-eji akwụwo ajọ mmụọ kwụwo ajọ mmadụ onye ka mmụọ ga-eme gị ka mmadụ ga-eme gị ị ga-eji n'obodo ị ga-anara obodo onye chụọ gị maka ihe ọma ya gaziere ya onye chụọ gị maka ihe ọjọọ obido isi ya bụrụ ọfụgo icheta ihe mere onwe ya na-egbu ya ọfụgo arụ okwu uche gbaa ya ọfụgo arụ ya anya kpọọ ya eweza ọ ga-agazi gị ya gaziere gị ya dị gị na mma tụọ onye ọpụta ife adịọ ị ga-eji efuwa ajọ mmụọ na-eke ị ga-eji efuwa ajọ mmadụ n'orie ị ga-eji efuwa ajọ mmadụ na nkwọ orie afọ ngwọ eke ahịa na ụbọchị na anọ osu mmadụ adịsụ na osu mmadụ adịsụ onye isi gị na nwaanyị ya were nke ọsọ onye na-aba mba n'isi gị mgbe a na-abara gị ọbụla azụ agaghị ahụ agụ gabarị ọsọ igwe ekwuru onye nwezi lara ezi nso onye nwezi mgbe ezi asị ọnwụnwụ ihe niile mmadụ na-eche gị ihe ọjọọ ga-aga onye ahụ n'isi the certificate of their entitlement and the Grand Patron, High Chief Osito Agogo, and the CEO, and the High Chief Ezumezu Nawu. This is your award. Yes. National Patron. God bless you. Biko nọ nke onye chiri ya zere anyị ji eme ka ngwa ụlọ obi dị m ụtọ maka na ana m ala ka ebe ọ na a na-emefu nwanne anyị gwara ndị Igbo ebe a sị weenụ nwanne m nwanne bụ mma iru obodo chọwa ebe nwanne gị nọ ife ji mara ndị Igbo. So I'm very happy. And did you may appreciate they only maybe 500,000 naira or as thank you very much. Odinala Igbo ekele m ndị Odinala Igbo dị n'aka ekele m ụnụ Obi Ezumezu na Igbo bụ Anambra, Enugu, Imo, Abia and Ebonyi steeti 5 geopolitical zone mmekọtara ndị Igbo anyị nọ ebe a onye anyị chọrọ ka anyị merit award bụ onye a na-akpọ Haji Dr. Mike Omenala Igbo ositago nwa na ọsọ dara nna Igbo ọ bata ụra dị mma na-agba ọgụ nwanne ya the CEO Mike ọ ya nyere anyị ofu ehi si anyị rịba n'ahịa ya ada anyị na-asị ya ji alụ dara ụgwọ aga ebu ya ọsọ anyị na-enye ndị isi ụlọ ga-afụ na ya na-ekwu nwere ihe ọ na-eme anyị anaghị enye awọdụ a maka na anyị fụrụ awọdụ n'ahịa mana anyị na-enye ya the merit award ọgaranya ọbụla anyị eji ehi igwe adịa mgbesa na nkịta atawụrụ anyị were na-enye dis award na ndụ anyị agaghị ya n'ọnwụ anyị were na-ekwu na ị ga-azụrụ igbo igbo anyị azụrụ ihe abarama mma ọgarama mma ọgarama mmadụ ọgarama mmadụ ihe ebi ego bozu nne gị maka obi ego bozu nne nne na nwa ahụ niile ihe anyị na-ekwu bụ na eke n'oge na afọ na ngwọ na ahịa na-anọ n'ụzọ na-anọ n'ụbọchị na-anọ ọnwa ga-ebu gị bọta ire mana maka na aka bụ nwoke bọta ire mgbe gboo ike ebe bọta ire na-ebe ike jiri bọọ na lọbụrụ ogbu ihe anyị na-ekwu bụ na ọ ga-adịrị gị na mma mmụọ niile na-emere igbo ihe na mgbe igbo na-emere ihe ha ga na-eto gị onye chere n'ụzọ bụ nwa nwụrụ anwụ onye ọbụla siri isi gị na awọdụ ya were nke oge ezu ya were nke ezinụlọ ya anyị were na-enyere awọdụ a n'aha obodo n'aha agwụ n'aha arọbịnagụ n'aha Chukwu okike abịa ma jebụrụ ihe niile ise nwanne ị na-agụkwa Michael, I'm
osita do nosso. Ya wa kam so bia ba ya na eme na bomba. Maka ya mụnwa na ha bụ n'ezinụlọ mbụ ezi nwoke Kelechi. Osisi da ụlọ dị na awụ a na-enye ndị otu a 50,000 naira to support. Chukwukem Okechukwu Ọfọdụile. Our PG is not only handsome, our PG immediate brother to the former governor of Ebonyi State, Martin Elechi. God bless you, sir. I will be able to my grand patron. Because of time, I had to break my because someone in our every day. Chiefs of Dr. Fodil. Traditional ambassador of Fodil. Here Mbolu Omenala Igbo. Here Mbolu Omenala Igbo. You are the President General of the Ezumezu of Igbo. All has respect you. I am Traditional ambassador. Traditional ambassador. The Ezumezu of Igbo. Here Mbolu Omenala Igbo. Here you go do. Eji achi obi Ezumezu of Igbo. That can I make you. You get chicken. Ori afọ nkwọ ahịa ngwụsị ọ ga-adịrị gị na ha chukwu adịa ise Ọfọdụile okokiri gara Ambassador Dr. Ofodi, ambassador of certificate High Chief Prince Dr. Also, yes, Odinala award here, but I could really remember. I'm gonna get him back.
I'm not there, man. Oh, yeah, representative. I could help you. I can. Chief of Iwata, where the agenda not really. Silent, please. Silent, please. Silent, please. Member of business of Nalibo. You are the representative. You can Igbo Ezumezu Obi Ezumezu Carnival. Eji m n'aka na unu gbara ọgbụgba gbalịla ọkọlọbịa ka ọ bụ na-akpọpụ onye ome mere ka o mere eme. Maka ihe nke a ọ sị m zukwu na ozi ga-etinye n'ezi nke ozugbo mbụ gold 500,000 naira mana sọpọtụ nta abụọ. Ndị ọrụ ọgbụgbọ edeziri mkpochugbu anya dị 100,000 mana sọpọtụ Chimebi Mata, I Carnival. What is a member Bagley? Bagley, one mother. Bagley, one mother. Bagley, in a Yoreba, not a Marina MC, no neighbor, not wow. Bagley, not money, Tawani, Bagley, not money, Tawani, no. It's Baba. Abimma, everyone normally give a rice. Happy Baga. Excuse. That's Sada. Fight chairman, Fight chairman, never know. What is it? Malines
The vice chairman of the Diff level Ezumezu, please, will you be here? The Professor, immediate brother to the former governor of Anambra State, Dr. Chris Wabense, the Shatima of Ezumezu, you may please come and join your seat. Ochiwa! Inside me. Ochiwa! One man abroad. I didn't say to go. I don't want to know one. The Shatima are the vice chairman of the Blessed Kingdom. My dear man. The presenter, immediate brother to the former governor of Anambra State, Chris Wabense. Otoguni Dembili, Otiwo, home and abroad. They normally sorry up here. Ezumezu Igbo Odinala ekele ebe ọ nọ. Nwata mara ebe o si amara ya. Biko na-atụfughị mgbe biko ka emere because of time. Oge adịghị. Ụbọchị taa ka anyị na-echi nwanne anyị Arinze Chukwu Nworie. Anyị na-ele n'obi Ezumezu Odinala Igbo wee ma na ọ tụrụ. Ihe a na-achọ na nwoke ihe a na-achọ na mmadụ ọ na-eme afọ ọdụ maka ihe ọdụrụ wee sị na ụbọchị taa ọchịwọ home and abroad na obi Odinala Ezumezu Igbo wee sị na ọ ga-adịrị ya mma na-eke ọ ga-adịrị ya mma n'oge ọ ga-adịrị ya mma n'afọ ọ ga-adịrị ya mma na nkwọ tụọ ni ọchịwọ tụọ ni ọchịagha ọ dịkwa n'izi mmadụ isi agha ọ dịkwa ga-arezi gị ị ga-esi na nwata ihe n'agadi ị ga-esiga I think it is not only my mom. Not as good as your one or the other.
akwa notice edu ugbu a maka na oke efi anyị esoghị nlọ ekwuru na a na-afụ okpokporokpo edemekwa ọnụ okporokpo anyị kelere gị mba achọ Chief Austin Osite wadeni wanasa ife mbakọ ya kpọbiyu akwa mmadụ ka echekwubere jewe Ibadan mmadụ ka echekwubere jewe Ibadan adịkwa n'ọsụ ka anyị mekwana exchange of blessing biko si ka eweta mkpokpo ka nye my petrol ka ekpuwe Chief Austin mba achọ ọgateli nnọọ bize nnewi nnọọ Osite Budike Chukwu Michael Mwiko Wabe mkpe na ife adị afụ ugo mgbe niile anyị afụrụ ugo ji ugo mgbe amaghị mgbe ọzọ ndị afụ m Osite adị m lọki na mfụrụ ya tata adị m lọki na mfụrụ ya abatụrụ na adị mma Budike ama nwoke ya buru nwoke ana arụsị na-eme ọfụma ka a na-akụrụ gbamgbam arụsị adịghị eme ọfụma ụmụaka na-ege toilet na nke ya arụsị adịghị eme ọfụma mmiri a na-amụ ya onye ruo buru nwoke si ya bụ Ishia Abadike, Usa Abadike, awareness na Agadege Maneke, Agadege Manori, Agadege Manapo, Agadege Manapo. Roni Ishia Abadike, Usa Abadike, Ishia Usa Abadike. Certificates, Ezumezu Igbo ọdịnala ekele m ụlọ. Ọrụ nọtụ ebe a. N'ụbọchị taa, na-esighị ọnọwu ndị obi ezumezu enweghị ọ ga-adịghị mma na-eke ọtụtụ ọ ga-adịghị mma n'oge
certificate nke gosiri na itozuru oke mụọ mma n'ihe a na-achọ na obi ezumezu Igbo ọdịnala ewasị ya gaziere gị. Ezumezu, one of us, the President General Ezumezu Conference Club, and the National Patron of Ezumezu Odinala. I know this merit award. I even America. When I say I will never, Ezumezu also current President General also with the European Union. I am telling you. People, Simon, award my boss. I should square guys in my way of people. Nothing more and now the leaders of this organization. behind that door. But that can see what I was going to do. Still over start on Odinala. Now we need to like we money, we like we blue beer. We don't CEO from president, from the president to the CEO, from the grand patrons. That is the that was that now to Odinala. But we come here when I can go to the now to Odinala. Say. The sensational lady, Dr. Mrs. Robert Irianike, Adoyi Oyi, also not one years ago. We are getting a award here. The guy in the Pope also did 200,000 naira. Oh, well, send the 150,000, send home we are 5. She get 10,000 when they feature you. Sensational lady, 250,000 total. And I 250,000 or 1,000.
na ekele See what I see. What you can also point to the water. At the last of also a new. It's everywhere. We'll see the medical way. 是一个。The mayor of Ezumezu in Odinala. And when it's not your taking it again, oh yeah, that's why you know. I can't take it out. I can't take it out. Even if you're not one, you can't put it on. Although, if you have to watch them more, watch them more. If you have to be more, why makarisia okurota adadi alama osodie why di kamani why you go why you go Yes. One light. Man pass man. Time for it to
Igbo si na itozuru oke ihe a na-achọ na obi ọdịnala Igbo ekwesịrị gaziere gị ya na-eme afọ ọdụmahụ ihe ọbụdụ n'otu aka ma anyị na-enye ya certificate of entitlement wee na-ekwu na ụfọdụ n'ebe a mara ya nwaanyị a bụ nwaanyị a ha dị mmadụ ịnọ agbara aja afịa mana n'ime ihe niile ndị ọzọ nwere ka o si dịrị ha ya gara Ọnịsha ya gara Ọgbalụ ya gara Ọka ya bụ ihe nata tụcha tinye nke ya ọ dị n'ọmadị ebube ka ọ bụ n'eziokwu anyị si n'ọmadị ebube were ya gara Ezumezu Odinala Igbo asị ya gaziere gị ọgwụgwọ ọzọ ndị nwe ebe a ndị a ọfọ sometimes na-abụ problem lisa adị egburu ihe niile na-eme ebe a ọ ga-ama ọfụfọ
So I know here the merit award. In Rubaje na Ezumezu na Opa Igbo the guest in the now I can the guys in the gear. What's one batch? All the members do it. So I have a award. It goes in our Ezumezu on Igbo. As we are not a manager, we are not a lawyer, we are not a one is looking at man of his wealth, handsome, embodiment of humility, know how to dress. How much did that do? How much did that need to know? Ezumezu na Igbo ya kalolo. Dika ina na bada hai. Ogara yo be gacha. Bijire hina bo echi ozo. January 2nd. I say no. One of the guys who hold our national patron of Ezumezu na Igbo. Nora na doche. I say no, what did that go? Ogara bo. The traditional ambassador, the President General of the Ezumezu Cultural and Traditional Association, I Chief, please actually do Marathon, all our bonus in Toba, all our men, China from Adakron, China, I am one and Igbo, the Buddhist Maragana, my other post, I will have 100,000 naira of what I urge. So I am saying let's say one Nalu. Let's see the machine about the national patron of the Ezumezu of the Omenala culture and the traditional association. Really ordinarily go the Raka. Okay, I need your name will be I in a merit award. Nanye
n'ije a kemgbe anyị bidoro ịgbasa ozi ọma na soshal midia kemgbe 2019 soro anyị ruo taa anyị dị n'azụ ọsị anyị adabara mba na ndị egwu na-ehe awọdụ nke si anyị gobipụta were na-asị gị ịghachi anyị na ndụ ịghachi anyị n'ọnwụ eche ala udere ụgwọ a ga-ebughị eso ị ga-abara mma mmụọ gara mma mmụọ gara mma mmadụ gara mma mmadụ ị ga-azụwa igburu igburu a ga-azụwa gị onye ọbụla sị na ị ga-adị na-eji ala zere mmiri onye zakọrọ ebe ị nọ ya kpobe ya o kwecha ya okweghị agwụ ya kpaba ịhụrụ ihe anyị buru uwe na ị ga-adị na ekele ndị ahịa nọ n'ụzọ na anọ n'aha Chukwu eziokwu na ọdịnihu ise present before you go out. And they also permit in any of the Igbo. In your world, it was in what you see, you can on it, rather than that. And when I saw that, I got here and all it. I got here and only know should be a yada you, yada here, or yada here, yes. I went to sit down. Oh, you only go on, you cannot trade it over here. You have to go and see a window and can't come on you. Now, it's good as you want when I see all that pregnant, somebody in our business on my is that the rich, but from all the making all the time out there, and we are all there. Let's talk about what we need to do. I got you. Sondo koi ile mai wo ki fe gare ba na ye fe ba na mma ando ife ade go tu bruna o ide bi ye ai to sible me je we ne on be how sondo koi se ko wo te ta sin na ya ko wa ni o ji o te me de no de do me de si na-akwado ihe gbasara omenala Igbo. Otu a na-egosi na anyị achọghị omenala Igbo because ị na-anya ị ga-afụ na omenala Igbo na-ana mana ana m ekele nwa dike n'ọsọ mgbe ji gbuo agụ esoro amara ụzọ na mmanụ ya ndụmọdụ m na-enye ma ndị nkụzi maka nsogbu anyị na-enwe n'ala Igbo be anyị so n'aka nne na nna abịa n'ụzọ ọzọ o si n'aka ndị nkụzi dịka ọzọ nwere mgbe a chọrọ ime ka asụsụ Igbo mechie n'ụlọ akwụkwọ isi Igbo na-akụ n'akwụkwọ apịawa nwaanyị ihe a na-asị ya nwaanyị bụ otu Igbo mana iruo n'ala Awụsa onwe onye Awụsa gị na ya yi ekwu okwu ya asụrụ ihe ọ ga na-asụ gị ebe Awụsa etu a ka ọ dị Yoruba na-abịa n'ala Igbo anyị ọ na-ala enwe na-asụ onye ọla tupu isu azụ anyị ghara ịna ka anyị gachighị azụ na omenala Igbo anyị na omenala Igbo ka o si ya naanị ewute nna nna anyị ha ya butere oke ọnwụ n'ike dị iche iche otu ihe ụrụ dị iche iche maka na ndị ụka bụ
bịa wee sị anyị bịa na ya wee n'ebe wee chefuo ihe nna nna anyị ha debere anyị wee na-ayọ onye ọbụla gbakọ aka ọnụ ka anyị jikọ aka omenala anyị ọ dị ire. Obi Ezumezu Odinala Igbo ekelekwa m ụlọ. Ejikwa m ya ekele onye ọbụla n'afa ụmụ nwaanyị ndị Obi Ezumezu Odinala Igbo. Asị onye gba mbọ site na ya, anyị nwere nnukwu nna. Anyị wee sị ka anyị jiri ihe a wee kenye n'ụbọchị nke taa n'ọnụ ọma niile nke ọ na-alụ n'ebe anyị nọ. Na-alụkwa mana Obi Ezumezu. Anyị na-asị aga jisi ike. Ọ bụ gị anyị, bụrụ enyi anyị, bụrụ nwanne anyị. Ọ bụ ike bụrụ anyị na Obi Ezumezu. Nwata ya jisi ike n'ọrụ ya niile. Anyị bụkwa ya n'azụ. Daalụ nụ. Let's nice. Tantam wee ji mgbu agụ n'ọsụ. The solution man. Amara Dike. Ekene. Dike. Nnukwu mmadụ n'ọsụ. Dike. Adres ndị ọsụ. Dike. Anyị ka anyị were nke a wee gbati ka anyị wee ụmụ anyị. Maka ịbụ di anyị bụrụ nwanne anyị bụrụ enyi anyị bụrụ ihe niile nke anyị. Asị m ọmaka mere gị na-ekwu nke nka. Ị ga-adị ka echi a na-agwa kwuoro nwa ama m kwuri kwuoro mmadụ ama m. Asị m na ị ga-amara ọgụ jere ọgụ ihe ọgụ ama m. Asịkwa na ọbara ya ma ntụ n'ezi n'ụzọ. Na ama ndị ihe ọjọọ wee sị gbata pe. Ndị ọma ka a ga na-eji agbata. Obere oge nnukwu ụlọ nke ama aha ya anyị ga-ebi nwụọ. A na-akụrụkwa na-amụ. Ọkọ nwa ka nwaanyị ji anọbe. Ụkwụ obere nwa ama nke ọkụ nnukwu nwa ama nke ọkụ. Asị na ọmaka ga-emere gị n'aha Chukwu oke abịa na ndị abịa ala. Obi Ezumezu Odinala Igbo ekele m ụnụ. Obi Ezumezu Odinala Igbo ekele m ụnụ. Na mbụ anyị na-ekele all the women, ladies of Timbers and Carnivals nke ndị Obi Ezumezu Odinala Igbo. Na mbụ anyị na-ekele Dr. Mrs. Nebụakụ Ụkọmachukwu, eze nwanyị Atụgo, onye amụma na ụga, onye amụma na ụga, Ugosinachi Obi Ezumezu. Anyị na-ekelekwa Dr. Mrs. Esther Ugochukwu Ugoye, eze nwanyị Chukwu, mma zuru ezu, mma amadi ebube one of Obi Ezumezu. Anyị na-ekelekwa Dr. Lin Nneka Ike, Arụmma nwanyị, Lọra Ada Nkanụ, Lọra Odogwu. Anyị kelere gị. Anyị na-ekele nwunye Kenneth Obi, Esther Chukwu na ya Obi, Washington eze m aha dịrị gị na mma. Ada na mma mkpọrọkpọ. Anyị na-ekele Ijeọma Angela Mba na-efo, Ada Ọgbaru, Ugo Ijele na nke ikpeazụ a.
national president. Onye bụ Dr. Chris Chukwudike Okechukwu ọfọdịrị n'ugbo. Kelere m madam anyị asị na ọ ga-adịrị na mma. Nwaanyị anyị mụ na lọlọ m na ọmụrụ Igbo obi nwa na ndị mmụọ anyị ji ya nwere wee na-anabata ndị Igbo ya nọ wee na-asị na nke dị n'ikwu ka. There is no place like home.